mụnụ fam n'anya oge mụnụ fam n'anya mgbe onye nwanyị ga-abịa ịkpọrọ anyị wele oge mụnụ fam n'anya oge mụnụ fam n'anya oge mụnụ fam n'anya mgbe onye nwanyị ga-abịa ọzọ ịkpọrọ anyị ile oge mụnụ fam n'anya oge mụnụ oge mụnụ fam n'anya mgbe onye nwanyị ga-abịa ịkpọrọ anyị wụ ndị nsọ oge fam n'anya chegharịanụ chegharịanụ chegharịa n'ọbịbịa Kraịst nọ n'ọkwa anyị n'ụkwụ ọbịbịa ya adịla nso onye ọbụla chegharịa hapụ mmehie nabata Kraịst ọ ga-emekwa gị nwa m n'anya ịgbanwewo m ndị Naịjirịa agbanwewo m asị m agbanwewo m onye na-ezu oshi ịgbanwe gbanwe ndụ tinye ya n'aka nna ọkwa ikole nwa agbọghọbịa nke onye na-ezu oshi wo nwa agbọghọbịa onye yi uwe ojii agagharị gbanwee ndụ gị ka ọ dịrị gị mma nwa agbọghọbịa gbanwee ndụ gị ka ọ dịrị gị mma ahụ m onye ozi ọma dịka John the Baptist esiri wepụta ya bịa n'ime ụwa na-eti mkpu na-anapụtasị ndị eji eji ndụ gị nyere ya Kraịst nwaanyị ekwesịrị iyi trọsis nwaanyị kwesịrị ya pụta ya dị ka nwaanyị ọ bụrụ nwaanyị pụta ya yie nwoke gị yi ga trọsis ahụ gị niile taparacha a na-ahụ mpara gị a na-ahụ ndụ gị niile ihe niile Chineke patikos ejiri ke ya nọ n'elu ala ị kwesịrị ịgbanwe ndụ gị ihe kwagara n'anya anya ga-adị ka anya ọbọgwụ ma dịka udele ya na-agahụ gị ya kwa gị isi ya kwa gị ọdụ ya kwaga nke anya ya mee ha ịgịda eme gị mee ha n'akwụkwọ ndị ozi wezie ọsụ na ya bịakwuo ya n'akwụkwọ ndị ozi sa akwụkwọ n'akwụkwọ wa wee kwuo sị na a ga-ebibi ụwa n'akwụkwọ wee sa n'ime akwụkwọ ka o kwuru ya si na akwụkwọ ga-adịrị ndị na-agụ akwụkwọ amin n'akwụkwọ a o nwere onye ọzọ pụrụ ịnapụta gị na-awụdo onye na-enye ndụ ọ bụ ya bụ mmalite na ọgwụgwụ gị bụ nwata onye na-atụta ihe mmadụ atụtụ ụlọ stop tụtụghị onye nụrụ okwu Chineke gbaala ya ọsọ onye ahụ mgbe ọbụla ọ dị ndụ ọwa nwoke ya mma nye ndụ gị na were ndụ gị nyefee olisa dị gị igwe hello hey nne hey nne daalụ daalụ ahụrụ mgbe ị gafee nso gị yes iwe onye ebe ahụ m onye ebe ma amụrụ m n'ụlọ echi m echi wee lụ onye isi bata n'obodo anya echi m echi lọta ọ nọkwa gị n'ahụ ime onye nwụ ụlọ amadị gị I'm a philosophist. Yes, I'm a philosophist. Onye m gụrụ na school. Enwekwara other courses ndị m megwagara ya. In fact, otu hụrụ m na the whole full of my body full of cross. Yes. Enwere m ike ịmata nga unu nke ese enwetu m siri chọọ ịkpatara gị ọrịa m bịakwa m onye na-anọnyere m. Mba. Ị ga-amatanwu ebe m bi. Ebe m bi etekwa n'aka ebe a. Mba ote ha aka ma mbọsọ ọzọ ị ga-ama ebe m bi. Hey, aka m ịla ikpa na ịmata ya ugbu a. Mmata ya kịta ka ọ dịrị m mfe. Mgbe ọdọ m ga-abịa ngọrọgọrọ m gabata m ngọrọgọrọ m bịa na-eleta m. Maka otu ilobiri elo inwe dị companion. Ka m bụrụla gị companion. Ịdị sure. You just not flatter. I'm a companionist. I'm flatters na musogbu adịrọ ka anyị gaa n'ụlọ anyị. Isi anyị gaa? Lead my ways. Oh, ngwa soro m n'azụ. Right behind you. All right. Hebe!
Hey! Ina metaga wasiri. Okay, ya uzo ebe kunu. Wow! Odo na mana mo. I like here. Hey! Oh! Yeah, uzo ebe kon. As nigga like it. Oh, aga ma like ya. Kairu eru. Man, you like it people. Hey! Asa like me another me ask hello. How dị mma? Maka man bụ onye oziọma ahụrụ m mgbe ị na-agbasa oziọma. Oh, we are mega. Our business name. All the saw him now. Our business I name. Oh, oziọma ị na-agbasa awụrụgo business. Nne akọwara aghọtara m. Aghọtara. Eme kwere ka mmanụ mara biko. Mma mmadụ aga adị hụrụ unu. Ka ọrụ personal with us. Unu bụ ndị ụkọchukwu. Hey, ụkọchukwu. Oh my God. Chai. Aha gị kwan. Aha m bụ Gallant Babe. Hey! Akpọ m Cynthia. Oh, Cynthia. Cynthia. Nkwanụ senti n'eziokwu senti ịbra na ahụ te n'ihe na-eshi nwatọ. No, o. Ịnụtụ isi ya. O chigbuole m. Ọ mgba gị. Agbabile m. Ọ mara wele gị karị ịgba gị na-aka eshie gị. Daalụ. Achọkwana m ka ị na-eshi ndụ. Aga m eshi maka Chukwu. Karịa n'ụlọ m nye gị my courses. Okay. Yes. Ụlọ unu dịkwa very in a rural environment. Ebe a bụ ebe ọ dịgo develop. Yes. What do you develop? What do you develop? Yes, I develop. Oh, who don't develop, Ole? I'm telling you, I like it. Wow. Damn. Who don't develop? How do you go to develop? Oh. Hey. How do you develop? Okay, go. Who's Zulai? Who's on? In Ujo to Gagi? No. Ujo to Machuku. No, you go say to the Kaigawan. Ngwana, lead the way. I'm right. Igbo ndị ọma na-ege ntị achọrọ m iji oge uhuruchi a wee kelee onye ọbụla bụ onye Igbo na onye ọbụla na-anụ olu na onye ọbụla ihe anyị na-eme na-amasị. Aha m bụ Longinus Anukwute, onye a na-akpọ Chief Imo. Ekelela m unu nke ọ dị ukwuu nke unu ha na-etinyere anyị anya n'ihe anyị na-eme maka na asị ọ bụrụ na onye nyere ahụrụ ga-anyụ ọfụma, onye ga-agba asụ ama mgboji ama. Anyị anyụọla ya bụ ahụrụ nyụkwa ya ihe ọma, nyụọ ya nga ọwụ anyụọ ya ote ya dị ka nga agbalili pafọm n'elu ya na-eshi unu na ndị na-anụkwa n'uche ya na-anụ uche ya na-egosi anyị na ihe anyị nyụga na ọrịa ụnụ ahụ masị anyị nyụrụ gawa. Sugbu anyị egbuola opi n'ime ahịa, gbuo opi n'ebe dị iche iche, gbuo opi n'ụlọ ụka, gbuo opi na ngalaba ala Igbo niile. Na-asị onye ọbụla bụ nwa Biafra ka anyị nwee ezi nkwado nyere onwe anyị. Achọrọ m ka anyị na-akwado onwe anyị n'ụzọ dị iche iche maka na Igbo amaka. Igbo anyị nwere ọtụtụ ihe nọ n'ala Igbo kacha enwere mba a ga-eji atụnyere anyị because anyị zuru ka eme. Ana m eji ohere a na-ekele ụmụaka Igbo nọ n'ụwa niile ebe niile n'ụwa sọtụrụ ka anyị nwee ike na-ahụ onwe anyị n'anya, na-akwado onwe anyị, na-enye onwe anyị nkwado pụrụ iche n'ihe ọbụla anyị na-eme. Ana m ekele unu ka unu si na-aga n'ihu na-agba mbọ ịdị na-akwado anyị n'ihe nkiri na ihe onyonyo ka anyị na-ewepụtara unu. Ụfọdụ enweghị ụdị aha anaghị akpọ anyị. Ụfọdụ si na anyị wee ọgwụ eji achọ ọbara mgbali elu, ụfọdụ si anyị wee ọgwụ eji achọ ọrịa anya, ụfọdụ si na ọ na ngwaọrụ ga-enwe joy mbata ha ga-enwe obi aṅụrị ntiga ha n'ihe nkiri gị aṅụrị esi n'elu si n'ala wee mee gịnị wee bata m n'ime. Ana m ekele unu nke ọ dị ukwuu maka na asị ekele onye akịdị na nke ọ gwọrọgwọ ya agwọta ọzọ. Ekelela m unu nke ọ dị ukwuu maka nkwado nke unu nyere anyị, na-ekelekwa unu maka nkwado nke unu ga-enye anyị mgbe ọ dị n'iru. Ya bụ anyị na-ayọ unu ụzọ ọbụla ọ ga-abụ ị nwere ike iji nye aka ịfụ na ozi ọma anyị na-eweta na anyị gara n'ihu ịdị na-emepụta ya. Biko anyị na-ayọ gị nke kpọọ anyị n'ekwentị, ịkpọghara m n'ekwentị, ile anya na skrin na akwa ịhụrụ ya nọmba anyị na-ahụ n'ihu kamera ebe a ọwụ my number, direct number. Gị kpọghara ya, is either I pick it or my PA will pick the number. Ihe ọbụla ị ga-eji kwado anyị n'ihe ọbụla anyị na-eme, biko obi alụla gị mmiri, asụla ngọngọ, enwe n'aka chịchịchị, enwe n'aka mgbakijide,
mesapụ aka ka ị nwee ike mee ya ka Chineke nwee ike ịga n'iru na-agọzi gị na-agọzikwa ihe omume anyị na ihe nkiri anyị because anyị nwere a lot of things to give to you. Anyị nwere ọtụtụ ihe anyị ga-enye unu kama na mgbe ụfọdụ anyị na-eleta anya lee ebe a ịma na asa ada agba aka ahụ nwata eze na mma nwaanyị ụkwanụ di lụrụ ya na maintenance asọghị ya bụ mma nwaanyị. So biko na anyị na-ayọ unu nke ọ dị ukwuu enwe nkwado ọbụla ị ga-enye nwaanyị iji wee mee ka anyị nwee ike na-ewepụtara unu more of this ihe eji achọ ịba na-emekwa ka asụsụ Igbo na omenala Igbo ka ọ na-agawanye n'ihu. Biko don't hesitate to call on us. I thank you very much. I still remain your big brother Longinus Anukute Chief Imo. Sister Mangi is here and other crew nga anyị ha na-enwepụtara unu ihe nkiri. Anyị na-asị ka amara Chineke ka udo ya chia n'ime ezinụlọ unu niile ma butere anyị ngọzi. Afọ a ga-amara anyị ma karịa afọ ndị ke gara aga and afọ dị n'iru ga na-agawa n'iru ịdị na-amara anyị mma. Ụmụ Igbo niile n'obodo oyibo anyị na-ekele unu nke ọ dị ukwuu na-asị ka Chineke gọzie n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.